Olugono ane bulukwa mmade no kunuma onye me nke ọma ebunye yenu si ajide nke oji na-aga n'iru biko ka anyị gbakọ kịta wee kelee Eze-Ana Eze-Ana ga-adị Eze-Ana ugochitubelu nwoke ọma na oraifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi Eze-Ana ugochitubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana ugochitubelu onye mmanya ji eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ugochitubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana ugochitubelu onye mmanya ji eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị ugochitubelu ga-adị ugochitubelu tempụl ọ ya adị maka na eziokwu anwa chacha ndị ụka erighị anyị front and back ndị ọcha eri anyị front and back fada sikala aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ wepekwa chọọchị fa okwu na ụka bịakwa ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo anyị abịakwanụ n'oge awa nke eziokwu oge anyị ji wee na-awa eziokwu niile agba nke ọ bụ mụnwa bụ Ogbuefi Eze-Ana ugochitubelu na-anọ n'isi ya maka ndị ọ bụ taata bụ izizi ha na-esonyere m na soshal midia kpọọ m Ogbuefi Eze-Ana ugochitubelu na oraifite abụ m onye isi nchụaja na ugochitubelu ọdịnala tempụl anyị na-agba afa miri emi nkwazị ọrụ mmụọ dị iche iche abụgazi m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo so you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu isiokwu anyị ji wee bịa n'ụbọchị taa what you should do, what you must do after consulting Afa and they don't have money to do spiritual work. What you must do after consulting Afa and they don't have money to do spiritual work. Ọ bụrụ na ige ntị ị ga-amụta ihe gbara ọkpụrụkpụ na nkụzi a. Yes, onye bụ isiokwu anyị. And nke ọzọkwa to follow up, o nwere post m mere na social media some days back. Yes, post ahụ m mere bụ na m kwuru atụrụ m up a challenge wee sị na ọ bụrụ na na-enwelu a lady ọbụla nọ na social media nwelu followers at least 5,000 and ọ nọgo na social media for not less than 5 years, then nwee large followers more than 5,000 people na-eso, then and onye ahụ eruo na 30 years and above ka bụ virgin ya pụta na anyị enye 100,000. ihe anyị ji ime ewu to encourage others maka na anyị ghọtara na social media and blue app emego chọkwu wee nye aka wee mee ọtụtụ ndị mmadụ moral value wee dị down. Anyị kwuru ya, response anyị nwetara bụ na ọ dịrọ possible. Yes, na onye ọbụla nọgo na social media up to 5 years adịghị expose, nwee large followers
and at age of 30 na ọ dịrọ possible. That's response anyị nweta. Mana o nwere ofu onye pick up the challenge si anyị na ya nwere what it takes. Ya bụ onye is a beautiful lady anyway. He's one of beautiful ladies anyị nwere na-esokwa anyị. Onye ọrụ na social media will attest to that na ọ bụrụ na eme ya. Ya bụ onye bụ Chiụwa. Ha afọ eji mara na social media Chiụwa. Ifedinani, yes. Popular name here bụ Ifedinani. Yes. And popular name here na Facebook bụ Ifedinani. Ihe eji nweta ya mana ezigbo afọ ya bụ Chiụwa. Ọ onye akpụ ugo n'Enugu steeti. Beautiful eze nwaanyị ka ọ bụ. Ọ tụrụ ọgụ challenge si na gịnị na ya pick up the challenge. All here they trade na page now. So the thing is there and I will have accepted the offer. Na-echesi ka eme the needful. Anyị kwuru na a ga-eje government hospital to attest to that. Na ọ bụrụ na ihe ọ na-ekwu claims ya bụrụ eziokwu, anyị nwere 200,000 for her. So nyanwa na onwe anyị na-echezi for update. So ọ bụrụ na ị na-esonyere m, ị ka enwe the update. Then ọ bụrụ na ihe the claims bụ eziokwu, ụbọchị anyị ga-enyebe the gift. Ọ ga-anọ ebe a ihe word afia wee celebrate ya maka na nke bụ eziokwu na ọdịrọkwa isi. Ọ bụrụ na claims ya mechara prove whether not to be true by a qualified doctor, either for general hospital or from federal medical center, then I am not going to say no nothing. Because I want to hear that possible in our era, then only data need to get celebrated here to serve as a motivating token to encourage others to emulate. Thank you. Then I can even say you I am going to issue kwai. Issue kwai I could no issue kwai what you should do, what must be done. More after afa, you want to go iji allow spiritual work. Ihe game. Yes. Then no, ka anyị gama na ọkwa dị mkpa before anyị gama na nkụzi ya. Ọkwa anyị na-ama bụ na echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke aka iri n'igwe nke ọnwa April na-aga n'ihu. N'isi ụtụtụ a, ejegori m na temple chụọ aja gaa ọfọ kwubie okwu n'isi ndị niile sonyere anyị all over the globe. Anyị kwuru na aja bụ aja mbụ n'elu, aja epụta ihe, aja a na-achụ n'igwe, aja esigoro na ya bụrụ ọtụtụ ndị mmadụ elu. Over years anyị bidoro ịchụ ya bụ aja. O nwere ndị na-esonyere anyị na aja over years anyị bidoro echi date. As we are speaking now, o nwere ndị puku 2024 as a whole ka ha dị sure na ha emis every 1 month. Kedu ihe anyị na-eme? Ọ bụrụ na ịchọ isonye na aja, forward ya 3 prayer requests. Mee token donation to the account number. Ịchaatị m na WhatsApp agwa gị other details I need from you in order to book you. Ihe anyị na-eme bụ na anyị ga-edebe ya bụ prayer request na altar na-achụ aja na-ekwubi okwu n'afa gị throughout ọnwa agwụ. Ụbọchị ikpeazụ anyị jee na mmiri jee chụọ ndị mmiri aja mee saraka gbagota n'elu ana chụọ aja to entities of powers nọ na temple jeje n'ebe nchụ aja gbuo eburu wee mee saraka. I can tell you na ike dị na aja a na-achụ n'igwe maka na igwe bụ ike. Yes, ọ bụrụ ịchọrọ isonye na aja ma ọ bụ na o nwere ajụjụ ị nwere na nkụzi taa, send them message na WhatsApp. Message you send na WhatsApp 08057837672. Here WhatsApp number. Direct chat with me. Or you send the message 08057837672. More can you send them my second WhatsApp number 08138243 I repeat 08138243 Now, I can imagine you na nkuzi anyị dibịa. Ọ bụkwa nne na anụ olu m site n'Eziokwu TV. Ị chọrọ ịnụ nkuzi ọzọ ma ọ bụ gị share ya mmadụ. Jee na my YouTube channel Ogbuefi Eze-Ana ugochitubelu na oraifite na YouTube watch ya. Ọ bụkwa nne na watch site n'Eziokwu TV. Onwe Nollywood movie watch na channel ị chọrọ ịwatch ọzọ. Jee na ugochitubelu movie production na YouTube watch ya. Ma ọ bụ jee na Eziokwu TV Nollywood Eziokwu great movies na YouTube watch ya. Ọ bụ na Igbo movie, jee na Eziokwu TV Nollywood movies watch ya. Ka ị na-eme nke ka Chukwu Okike pụrụ ime ihe niile gọzie gị. Ka ị na-esonyere anyị na-join anyị na live anyị na-emetụ aka na share button na anyị invite your friends ka ha nụ from the horse's mouth. Then anyị gabazie n'iru na nkụzi anyị ji maka ebe taa. Anyị kwuru nkụzi anyị kwuru na ọ bụrụ na ihe izi ị kwesịrị ime dịka onye chigatara n'ọdịnala Igbo bụ nke mbụ, ị ga-ebi ụzọ builduo personal relation gị na ụmụ mmụọ. Kedu ka ị ga-esi mee?
ihe ị ga-eme bụ one, ị ga-set out time oge gị na ụmụ mmụọ ji akparị site n'ụzọ dị etu a. Ị mara na ị kwadoro ọfụma site n'ụzọ dị etu ime menata mistake. Ihe mbụ m na-atụ anya n'aka ka ime na ọ bụrụ niile ege m ntị, locate ebe bụ east from your home. Agwara m gị ka ị ga-esi ma ebe bụ east. Ịpụta n'isi ụtụtụ between 8-9 na ya na compound gị mara side ebe anyanwụ si achanite, all side ya bụ east. Between 7-9 na anya ebe anwụ si achanite na compound gị, ebe ọ bụ na anwụ si achanite bụ east. Whether ma in outside ma in the inside the room, 4 corners of your room nwere ebe face east. Now, nwee time iji face nya bụ east, welu na-akpọkuo chi gị, kpọkuo ezumezu mmụọ niile gị na ha so. Akpọkuo mmụọ niile gị na ha so, si ha na gịnwa bụ lese Ifeanyị Okafọ onye Umolum example, si ya na ịbịago n'ụbọchị tata ka gị na ha nọrịa n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Ha gbarata ka gị na ha nọrịa n'oge awa, i wee yọọ ha si ha biko ebe ọ bụla isi mejọọ ha biko iwe ha dajụọ, na-ebekwara nwata na-asa ahụ n'afọ n'afọ. Ha ekwekwana ka ihe ị mara ọmara gị, na onwe ebe isi mejọ si gbaalụ gị na ịmarọ, na-ekwekwana ka ihe ikwu ma ọ bụ ibe meta ka ịta ahụfụ ife ị na-amara isi ya. Ịyọcha mgbaghara mmehie anwa, gwazie ha na ịbịalụ ka ha duzie gị ụzọ, na-adị ahapụ isi aka agba ụrịọm. You must humble yourself because ụmụ mmụọ ọ bụrụ na ị mara ha is for your own good. Ihe mgbochi onwe gị, yozie ihe ọbụla wụ ọtụtụ obi gị na ịchọrọ ịdị oturu odi, ihe anyị na-akpọ oturu odi na afa language, na n'ọnụ onye nkịtịzi bụ na ịchọrọ ịdị nnukwu. Ịyọbazi ha si ya biko na ịchọrọ ịdị nnukwu, ha meziere ha ọnọdụ, maka na adịghị ka ibe na-agụ akọ na ọ na-agbawa obi. Ịmarụ ihe niile ahụ ị chọrọ, ịgwa ha, ịgwachazie ha esi ha nye vision and knowledge ka ị nwee ike ma nọrọ ebe ha chọrọ ka ị nọrọ. Ịyọcha ha, ime ka nwa mara ife, ịyọcha ha ayọ ya nwa, ịpụkwana. Maka na ekwuru m sị na nwatakịrị na-ayọ nna ya ihe abụrụ ịpụta ịyọcha nna gị ihe, imeche ka ịnụ feedback from him, you walk away. Ọ bụrụ the best thing. Ịyọsịa nna gị ihe cause demand na ị ga-agba nkịtị, ichelu ka ịnụ response from him. Etu awa ka communication gị with chi gị na ụmụ mmụọ gị na ha so kwesịrị ịdị. Ịyọsịa ihe dị mkpa, ị jụọ ha kere ihe unu chọrọ ka m mee, ipe attention. Attention ahụ ipelu bụ ka ị nweta the vision, the knowledge, the inspiration ị ga-enweta n'aka ụmụ mmụọ ihe ha chọrọ ka ị mee. Ọ n'oge dị etu a ka ị ga-eji nweta meseji ngwa na akara aka gị na ije rụwa ọrụ aka na ọ ya agaziri gị. Ebe a ka ị ga-esi nweta vision of ngwa gị jee meet onye dị etu a, ngwa gị jee mee nke a, ngwa gị jee mee nke a. Oge ahụ ka ụmụ mmụọ ji ezi mmadụ ozi, oge ahụ ka ụmụ mmụọ ji ezi mmadụ ozi. So a ga-enwerịrị ụmụ mmụọ oge ahụ communicate ya with them. Ịma the reason o ji dị mma na ị ga-eme ihe, o ji dị nnukwute mkpa na ị ga-eme ya bụ oge ahụ ka ị ga-ejikwu ya onwe gị n'ọkụ. Because apart from them, eweziga ike Chukwu, you can do nothing. Na-ege ntị, ọnya mere ebe Jizọs na-ekwu okwu na Bible wee sị ndị mmadụ, apart from me, you do nothing. So ihe na-eweta na ya bụ na you remain connected to the power source. You remain connected to the power source. Ka onye power source ọ Chukwu Okike, maka na ọ na-aka ya ka ike niile si abịa. So ọ ga-enwerịrị time for your devotion, for meditation, for silent moment. Ọ mgbe anwa ka iji communicate, communion, reflection with ụmụ mmụọ. Mgbe anwa gị na ha nọ n'ọnọdụ dị etu a, ekwunyere onwe gị n'ọkụ. So ị ga-akwụnyerịrị onwe gị n'ọkụ. So mgbe ahụ ekwunyere onwe gị n'ọkụ bụ maka ọdịmma gị. So ekwunyezi onwe gị n'ọkụ a, i wee yọọ ha si ha biko na-ekwetago ịnachighata na ya root, mana na onwero nke ịma ha biko ha direct ya gị n'aka dibịa ya agbala gị afa, onye ga-abụ ya spiritual mentor, onye ga-abụ ya spiritual guide in the world of physical, onye ga-agbaziri gị ụzọ
onye ga-emezi gị onu, ọ bụrụ sọ onye nwụrụ anwụ ka a na-emezi onu, a na-emezikwa onye dị ndụ onu. Ihe ndị a ya prayer request. Mgbe ị meere nke a, ha ga-esi n'ụzọ dị iche iche wee gosi gị onye ha chọrọ ka ọ rụọrụ gị ọrụ, onye ga-abụ onye mmụọ si elu na mmụọ so gị ga-enwewu rapport. Ị na-ege ntị? Ọ bụrụ na ị kọ na-eti onwe gị etu a, ọ ga-enyere gị aka ị ghara ịda emekasị. Oge a ka ị ga-ediscover the descending spirit, ị ga-eji wee ma onye ọ ga-adabara gị na ya. Ọ bụrụ na ị bụ onye ọgwụ mara, nwere ike sobe ndị na-agwọ ọgwụ. Ọ gwa na ị bụrụ onye chọrọ ọgwụ, isobe ndị adị agwọ ọgwụ. So ihe ị ga-emewu mgbe ahụ ị nwetara that inspiration ka ya ga-enwe ike duzie gị ọdụ. O nwere ike ya bụ onye ahụ a chọrọ iyechi n'aka ya wee nweta solution to your problem. Nwere ike ọ bụrụ na ọ n'aka mmadụ ka ọ ga-esi bịa. Mmadụ ịkọsara mkpa agwa gị ime itu onye dị etu a. Ma ọ bụ na o nwere ike ọ bụrụ na mmụọ nwere ike lead gị to Facebook, ma o lead you to TikTok, ma o lead you even to YouTube. Mmụọ a na-asị ngwa gị taịpụ ka ị mara na o nwere onye nwere solution to social problem. Ọ mmụọ na-eled gị. E nwere ike ịtaịpụzie ya for many options. Mmụọ nwere ike sị gị mba gị sobe onye a. So follow your spirit. Now, ọ bụrụ na onye ahụ asị gị sobe si agbaala gị afa, ịyọọ mmụọ ha biko ha kwe. Ọ bụrụ na iyi eje na be onye ahụ ha biko ha direct ya gị to the right person. Mmụọ ga-direct gị maka na ọ fụrụ na ịbụ earnest seeker. You are seeking honestly. Ijiri mmụọ ahụ, mmụọ ya direct gị ụzọ. Ịnwetazi onye ahụ si agbaala gị afa, ije na bụbụ ụzọ afọ onye ụwa, ọ bụrụ onye nwa bụ ihe ị niile. Maka na onye ụwa gị bụ gị nwa bụ onye ụwa gị. Ịghọtara ya? Yes, onwe ebe onye ụwa gị kwụsịrị, gị nwa iwu the continuation of onye ụwa gị. So ije chọwa afọ abụrụ onye nwa bụ the maintain for now. So ị ga-emewe ya gbagodoro ụdịpụ afọ, ị mara ebe i si eri mperi, mara ebe gị na ụmụ mmụọ iwu ụmụ mmụọ si bịa n'ebe ị nọ. Ịchọpụtazi etu anwa bidogoro from restitution, reparation, ka gị na ụmụ mmụọ dịkwa na mma, gị na ha dịzie na mma anwa, ihe ndị ọzọ will follow. Maka na nke mbụ na enwere ike nwee great void, nwere ike nwee great gulf, nnukwute onunu kewara gị na ụmụ mmụọ gị na-azọbi ụwa. Kedu ka ị ga-esi wee mụ ụwa? Maka nnukwute onunu a dị between gị na ụmụ mmụọ so gị ga-eme gị ihe ọma dị n'ụzọ ha ama na-erughị aka. So ihe ị rigoro bụ ka i builduo personal relation with ụmụ mmụọ kpọrọ PR. I builduo ya by etugo na ụmụ mmụọ si wee bido dịba na mma, gị na ha dịba na mma, ha ga-emezi ka other things ruo aka. So ihe eji agba afọ izizi anwa bụ anyị kpọrọ dịpụ afọ abụ ka e wee dictate ihe wụ the problem. O nwere uchu unu metalụ, o nwere ihe butere iwu ụmụ mmụọ be nna gị, ọ bụ ebe emebiri ihe ọdịnala, ma ebe a kwaturu altar, ka o nwere ka esi kpaa agwa iko ma o mee ihe adịrọ mma. Ị ma na o nwere ihe a na-akpọ amesi killing. O nwere otu family mma. Yes. O wee bụrụ na ihe bụ ka gbagidere afa, gịnị na-eme, gịnị na-ese okwu na-eme ha. O wee bụrụ na nnafa nwere mgbe nnafa bịa ya bụ ezigbo arụ, ma this family Chukwu gọziri ha, ihe na-agara ụmụazị ọfụma mgbe nna ha nọ. Maka na nna ha bụ onye ọdịnala, na-achụ àjà, na-emebe ihe dị na ngwụ, ọ na-agara ụmụazị. Ma na-emesizie nwoke a wee yaba ahụ, wee yesie ahụ for a very long time. Ụmụazị ya bụrụ ndị eriri ndị na-eje ụka, mana ha marọ oke nnafa si wee na-echukwa mmụọ dị be nna, na-achụ àjà n'okwu isifa ihe ga-agara. Mana mgbe nna ha abịazi na ọ na sikwe, enwewuru ọzọ ike wee mewe ụmụ ihe ndị ọ na-eme. Ụmụazị ahụ wee filuo na ha ataga afụta ụmụọchị na ahụ kpaa ime ha mere, ha wee tụọ alo so na ọka mma ka ha duna nwoke ha zuo ike, ka dị mmadụ zukwuo ike. Enwere ike ụdị ihe a na-emepe eme, a na-akpọ ndị ọcha na-akpọ mercy killing. Mercy killing bụ onye nwere ike onye nke ga na-aya ahụ n'ụlọ ọgwụ, onwe nke na-aya kansa, ọ yakatazie kansa ahụ ha efiluo na ha asọfara too much, ka ha megide, ka ha were si injection gbagbuo ọgwụ ka o zuo ike ka ha nwazuo. A na-akpọ mercy killing.
ụdị ihe ahụ ka ndị a mere mechazi akwacha nwoke come and see everything about the family is there. Ndị niile ụmụ ya niile ndị nwere ihe a na-eme aka ha dịcha na ya bụ ihe merenụ ihe niile kpọrọ isi na nwere ozi onye nwere ihe ọ na-eme. So ọnwụ na ụdị ihe dị etu a na-eme ifu na ihe unu niile dịgo were restitution appeasement a ga-erikwa ọna mana ọ ga-adị ka esi n'ọkụ unu ga-emekwa etu a. You know why? Njisi gị ga-etinye n'aka n'igbu mmadụ ịma ihe kpatara ya. Onye ọbụla ịshọtụrụ life ya wopụ ya on earth. Onye gụrụ egwu si igbuo m rie m, igbuo m ị ga-ata m ata, igbuo m ị ga-ele m ele, igbuo m ị ga-azụ ụmụ m, igbuo m ị ga-agbụ nwanne m. Yatago onye tiri egwu gwụrụ ya. Ma ihe na-achịkọwara gị bụ na o nwere responsibility onye ọbụla nọ n'ụwa nwere. So whenever you cut the person short, that responsibility, will you be able to do it? That is where the problem lies. Now, ọ bụrụ na ị rụọzi the responsibility inwego ụgba and the man responsibility maka na ịma azanata afọ onye anwa ịghọtara ya nke a bụ ofu imechazie ya then ichefuzie na onye ha nwere ụmụ mmụọ dị iche iche nyara ya so ịmara yes onye a nwere ụmụ mmụọ niile nyere eso ndị iyi uwe ya ndị otu ya ndị ọ na-echukwa ihe echukwa ha ụmụ mmụọ niile ahụ ọ na-echukwa ihe echukwa ha. Now ọ bụrụ na ichukwara ha inwego problem. You know why? Maka na ihe anwa ọ na-emere ụmụ mmụọ a ihe emie dị afọ ụmụ mmụọ a ebezi gịnị gbawa ụgwọ the whole thing you boomerang back to you the originator. Ọ ya ka nyisi gị etinye n'aka n'ịkwafu ọbara. So ụmụazị a wee mechaa ihe a onye abụrụkwa fimo ya na true life story. Now the family nọ n'ihe mgbu na ihe the only solution was appeasement. Unu ga-emegide appeasement chiri ya bụ onye emerụ ya bụ ụdị anwa na mmụọ niile sienụ adị please ọ bụrụ na ọ bụrụ ya nsogbu ụdị. So eyi m wee mara atụ ọtụtụ ndị nwere ike onwe so many things has spiritual connection dị responsible for ihe a na-pass through. O nwere ike ọ bụrụ ụtụ, o nwere ike ọ bụrụ na itinye aka n'ime ihe gbasara ụtụ ma ọ bụ itike afọ ime ma ọ bụ igbu mmadụ ma ọ bụ ihe emewe appeasement ya ma ọ bụ na o nwere ihe metaziri ndị amoosu ji wee nọrọ n'ụzọ gị. Ihe niile ndị a ka ị ga-akwụcha ụgwọ a maka onye kwụ ụgwọ o ji nwere onwe imecha those appeasement nke kwụrụ n'ụkwụ na abụ ịma na-ekwu ọnụ ụgwọ iji ka iwe nwee ike nọ na state of grace ka iwe nwee ike wee receive ezi blessing dị n'ọdịrị gị. So ọnya ka o jide mgbe gbagoro afọ ị mara ebe mmiri si bịa n'opi ụgbọkọ maka na onye amara ebe mmiri si bido mọbụ ya anyị ama ebe ọ nọkwụsị. Ihe ndị a bụgoro ihe iyi ebu ụzọ megide sọlvụọ ịsọlvụchazie gị na chi gị dị na mma i wee yọbazie maka ihe ndị ọzọ niile ihe niile wụ ihe ndị ọma ndị ọzọ ịchọsi ka o mewe n'ụzọ gị ha niile ga-erucha gị aka mana iyi ebu ụzọ megoro mee dị n'efu ya si ya emego dị n'efu n'efula anyị ga-emewo na ị ga-agba mbọ fụ na n'imere ihe ị kwesịrị ime na nwụrọ mmụọ na-agbago ụgwọ as a result of ihe imere maọbụ ihe imere ọfụma onye niile aka ị kwesịrị ịma. So gịnị ka m na-ekwu maka ya? Pay attention. Imesịa nke a gbasịa afọ anwa agbasịala gị afa ọ bụrụ na ị nwere ego o nwere ihe ị ga-eme. Ọ bụrụ na ị nwere ego ihe ị ga-eme bụ tinye ile ọma ka eji na ji aga n'ugwu nwee devotion oge gị na ụmụ mmụọ agbasigodo gị afa ịgbacha afa ejiata back to ụmụ mmụọ si ya agbasigokwa afa nekwa ozi nweta ozi eziri m na ihe afa kwuru mana na ọ kọrọ m ka onye m ebido enwere m ego ime ihe ndị a. Oke ọ bụrụ na o nwere nke ị nwere ego ime maka na ihe ị ga-eji wee mee bụ na ị na-eme mmụọ amarụ n'ịdịgo willing to settle them. However na ịmachi aka niile wee n'ọnụ ọ nọ ka onye bịara nụ ọ bụrụ na ọ na-eme biznes mana o ji ndị mmadụ ụgwọ o wee lụọ ndụ wee kpọọ ndị niile o ji ụgwọ wee sị unu biko eji m unu niile ụgwọ mana nweenụ ndị na mma na-akwụ unu ụgwọ a one after the other. Then enwere ike si na agha akwụ ụgwọ a site na order of nke ka mkpa. Then enwere ike bezie na nke ahụ enwere ike si ndị ebe ụzọ jide ụgwọ ka ebe ụzọ kwupụtagoro nke fa mana na onye ọbụla eji ụgwọ na-agha akwụ ya ụgwọ. Nke bụ eziokwu na ọ bụrụ na ịkpọ ndị niile iji ụgwọ ha na-ene anya isetụrụ nọmba A Mr. A gwazie ha Mr. B nwee ndidi
n'obere oge na ọ ga-eru ya atọ, I can tell you na happily they will all go home because half n'ibido gị make effort ịkwụ ụgwọ. Etu a ka ọ dị n'ụmụ mmụọ. So ọ bụrụ na ọ dụrọ ụmụ mmụọ na mana ọ dụrọ ife ha chọrọ ọgba arrogant isi na idebe ahụ na onwere ife ha ga-eme. Mana ha fụ na n'ikwetago na iyi akwụ ụgwọ dị n'ụzọ gị, ị na-akwụzie as case may be, ihe based on ihe dị available, believe in me, they will all be pleased. Nke ọzọ bụ ọ wụzie na ọkọrọ nke onye ọya ebe onye ya ebitere nwa ozi nke ị nwere ego ime mebe appeasement. Nwere ike ịgota egg, ekwuo na ya times with that number. Go do egg appeasement. Yes, egg appeasement ya ị mara iwere egg amesi appeasement nọ aja ka ị chọrọ. Na-asị n'ebe aka nwụrụ nwaanyị ka ọ na-atụkwasị dị ọkwa eziokwu. Wee sị gị n'etu ị ga-esi wee ji mee egg appeasement. Egg appeasement ya ihe emewu ịbịa iweta akwa, agwara gị ka ihe esi mee. Si chọwa akwa ọkụkọ Igbo. Ị ma ihe kpatara ndị si chọwa akwa ọkụkọ Igbo? Akwa ọkụkọ Igbo contain life n'ime, maka na akwa ọkụkọ Igbo ahụ bụ oke ọkpa chiri nnekwu o wee dị ime wee yie nya m akwa. Akwa awụ something dị very mysterious. Ị ghọtara ya? Nwa ebu n'afọ na-eku ume maka ihe na nne ya na-eku ume, ọkwa eziokwu. Nwa anụmanụ ma ewu ma nwa ewu bu n'afọ na-eku ume based on na ewu na-eku ume, ọkwa eziokwu. Then nwa ọkụkọ dị n'akwa kedu ebe o si eku ume? Ọ bụrụ ihe omimi. Mystery gbara mmadụ gharị. Ịghọtara ya? Mystery gbara mmadụ gharị. So kedu ihe m na-ekwu maka ya? Ihe m na-ekwu maka ya bụ na ọ bụrụ na ebido fụba ụdị ihe na-etu ahụ, were akwa ọkụkọ Igbo, maka na nwa nọ n'ime ya. Nwa nọ n'ime akwa ọkụkọ Igbo ahụ. So ihe ị ga-eme bụ na nwa nọ n'ime ya bụ nwa nọ n'ime ya wee libe nte. Nweda ma ọ ha ashigo ma ọ ha ashigo, nwa nọ n'ime ya. So iwere ya asị ihe iji agbara onwe ya chụpụ aja. And mgbe ọ bụla ị chọrọ aja apịawa anya bụ akwa, then those ants will come and feast on it. When they are feasting on it, ha mana this thing is a special thing. Yes, ọ bụrụ particle dara onwe, so ha ma na aja ka ịchụpụ. Mgbe ha na-eri nya bụ aja, ha ga na-asị ihe ọbụla bụ ihe Ifeanyị Ibezi m bụ n'obi ya gazieri ya. They join in prayers maka na ọ nwere ihe a na-eji n'aka wee na-ayọ mmụọ ihe. Ịghọtara ya? Yes, o nwere ihe a na-eji n'aka wee na-ayọ mmụọ ihe in order to balance equation. Ịchọọ ịyọ mmụọ ihe, ọ ga-eji ihe n'aka inye onyekwa gị. So ihe a ka ihe ebu n'obi. So mgbe ọ bụla ị na-ayọ mmụọ ihe, jide ihe n'aka wee sị gị na ị nwere ike were akwa ọkụkọ Igbo ọka mma karịa ordinary egg, unless na ebe a na-ezere anya na onwere ka a ga-esi nweta native egg. Ị nwere ike ịgbara ejita tụọ, mana ma anụ ọmara eji ka ị na-eme. So mana most perfect one akwa ọkụkọ Igbo. Iweta akwa ọkụkọ Igbo, weta mmanụ tinye na akọba ihe ọbụla. Itinye ya mmanụ a, were obere nnu wunye n'ime ya, maka na nnu na mmanụ wetu a ka ha dị, ha dara esi okwu. I were aka gị lụta nnu na mmanụ ahụ, atọ ọnụọ ya, were ya na-ete na akwa ahụ, lesịa na ihe agba akwa, were ya na-ete na ahụ ya, na-asị na nnu na mmanụ adịghị esi okwu. Were mmanụ a na-ete na itecha mmanụ a na-ahụ ya niile. Ọ bụrụ na itesịa ya, ọ bụrụ na iji ọjị were akwa anwa, ọ bụrụ na ọ na be gị ka ị na-eme ya n'iji eze mmụọ nọ na be nna gị iwe nọ na be nna gị, ihe ị ga-eme were ntu kpọpuo ofe isi ya, isi akwa anwa kpọpuo ya, ikpodo ya isi n'ala, sị ka mmiri akwa na-eru ya n'ala ka iwu unu nwe gịnị ka unu ze. Mana ọ bụrụzie na ị nọ na be nna gị emie na o nwere ebe ya nọ emie, were ejewe n'ebe ụzọ gbara ịtọ ma ọ bụ ịnọ. Gịnị kpatara eji eje n'ebe ụzọ gbara ịtọ ma ọ bụ ịnọ? Ihe kpatara ya bụ na ebe ọbụla bụ junction na-awụ meeting point ụmụ mmadụ. Etu o si awụ meeting point ụmụ mmadụ ka o si awụ meeting point ụmụ mmụọ. So ị pịawa anya akwa ebe anwa, then mana bifo ime nke ọbụla, ọ bụrụ na ọbe nna gị ka ị na-eme, itewe akwa anwa, were ọjị wee yọọ ụmụ mmụọ niile. Mmụọ ọbụla mmụọ na-ewere iwe, mmụọ na-anaghị ọjị, were ọjị a ịyọchaghị ihe ị chọrọ. Were ọjị anwa, maka na ịmara ole ha dị, were ọjị a debere ha n'akụkụ akwa, sị ha jiri aka ha waa, ha jiri aka ha kee ole ọbụla ha dị. Ha mee ebere, tụgharịa ha ajụ na ọ bụrụ na ihe dị mma n'ihi abịa mee ihe ha kwuru.
ọ bụkwa nna na ị nọ be nna gị ebe i yeri owu akwa anwa were akwa anwa na ọjị anwa jebe na junction inwekwa 200 naira beta ọ bụrụ na i were akwa anwa epụta ma pịawa anya wa akwa anwa debere ha ọjị were 200 naira debere ha 200 naira nọ ka ihe aja iji gbara onwe gị aja a na-achụ nwere onye nkụzichara ya ya nwa okorobịa bụ ihe izi mmụọ ji wee zi nyawa ozi a many years ago ọ bụrụ ihe taa ọ bụrụ taa ka nkụzi gbasara aja mana ihe mere n'obodo o nwere nwa okorobịa bịara mgbe a wee chacha about 3 years ago ata 3 or 4 years ago bịakwutere m wee kọchara m etu o si wee dị ya na ọ kọrọ ya ka onye ọ ya ebite okwucha ihe a wee si oke mgbe a ka mmụọ ji si m ha nya mee ya were ritual wee gwa onye nwa okorobịa ya nyere erisi ritual ọ bụrụ na o mesịa ya o nweta ego ya bezie lụọ ọrụ dị n'ụzọ ya nwa okorobịa wee kwe m wee je mechaa ritual a ọ sị m na maka na ihe okwu ọbụla m ya bụ na shọpụ ya kpọsa aha na shọpụ na ya na ụlọ na shọpụ ya nwachie ya na onwe ya tawa naira ihe a medo mee almost 1 month wee bịagwa m ihe a wee si oke ngwa ya mee ya bụ ritual o mee ya marakwa na ritual a bụ to appease o nwetara na ego ya jezie lụọ ọrụ dị n'ụzọ ya at least bit by bit o wee je chụọ mee that ritual a ngwara eme ọ sị na emesịrị ya the next day ya jee aha bido letaba ego na ya letagidoro ego over 2 weeks so mgbe ya letagidoro ego a letazie ego anwa ya chefuzie ọchachị na oke etu aka ihe nlachasị atọ o wee firuzie na ya afụgo metọd ọ ya eji wee escape from poverty ya na-eletazi ego ọ na-atụ ya na ya letakwara nnọọ nnukwu ego n'izu ahụ so mana ihe meziri bụ na ya ejere otichesi ka ya jee lụọ ya bụ ọrụ mmụọ ahụ o kwesịrị ịrụ at least fidgoro chie mee other necessary things gradually o wee sị na ihe a ka ya medo wee ruo 2 weeks plus ọ kpọchikwazie ya wee jekwazie wee jegorokwazie akwa anwa jekwa mee etu ahụ o si mee ya mbụ mechaa ya na nwerozi ihe afọ o wee chiata back to me si m Eze-Ana ya gwajaje m sị m na 3 weeks ago na o nwere ritual m gwara ya mee mgbe ọ chatịrị ma ọ na-ekwu na o nwere ego ya nwere ya eji wee lụọ ọrụ ọbụla wee sị ya mee ritual na ritual and onye gbaba onye izi ngwa that ritual yes ekwuru m na social media then so wee gwacha mana nke bụ eziokwu na ozugbo anwa ọ na-agwa m ihe bụ mkpa ya na ọ dịtụ ọnọdụ ya si wee dị ka m nweta aja bụ ozi ngwa ya ji eme dis appeasement yes enyemba m da mmadụ nkịtị appeasement ya 4 years ago enyemba m ya mmadụ all family si na-eme so after ka m nwetaziri etu a o wee jee mee ya bụ appeasement ka ọ nwetaziri ego ahụ instead of ya nwere onwe ichigata jee fidigoro chi at least maka na chi bụ ụzọ o mere ya so ụzọ a kpọchikwazie oziata to me back gwazie m na ya mekwara ritual ya na-efukwara ego mana na ya emechaziri ya uche efuzie n'ime ihe ndị ọzọ ya kwesịrị ime so after 2 weeks te mkpọchie na ya jekwa gotakwa akwa ọzọ bekwazie ya again mana wọkros ifuge so all those things ya bụ ihe ụfọdụ ndị mmadụ aghọtara ya na etu ahụ ọ gwara ụmụ mmụọ nke ya mee ya bụ ritual na ọwa ọkụrụ ya na ya eme the needful then ọwa ọkụzierie orie ọnya rie ndọkọrọ o mekwara nwada guy gwara m sị m na ya bịara ka ụmụ mmụọ nkwa ihe a ya emere ha sị na ọ bụrụ na ihe ọma merie ya na ya abịa gburu ha something so wee ru na ihe ọma bịa merie ya fuo ego na ya furu nnọọ ezigbo ego fat na ya furu ego ya bụ nyachọgoro igbu efi na ya egbu so ya mechaa wee sị mba hai na ihe nke a dịkwa ka majik o within 2 weeks ya ji wee rụọ some work ihe abịa mee na ihe a dị too sudden oke ka were ego a wee jechi na one business nwa ya chi ya business ya amụtara ya ego maybe after 1 month ka ọ bịazie bịa mezuo nkwa okwe ọ sị ya wee tinye ego a nnukwu ego kwa ahụ tinye ego a na ya ego wee kuchie so ikere ihe mmụta dị na ya bụ na mgbe ọbụla o jigu n'onu ị na-ayọ ụmụ mmụọ sị ha biko ha mere gị ihe a na ha mee anaghị ihe a n'ihi eme nka ka gbakwa arụ ha mee anaghị ihe a ga-emezu okwu very important ka nkwụsị ebe a ọ bụrụ na ịgbara afa mmụọ gwaghị ihe ihe eme kaba arụ na-eme spiritual exercise ịgbara nkịtị create a time for oge ogere ụmụ mmụọ ji akpa nkata ihe mmụọ chọrọ owu determination ihe mmụọ chọrọ owu igosi n'ikwe have one sincerity in you believe me they will bless you and ha bless ya gị kaba arụ fụ na ya for our own side niile eme yes
etu o si dị na mmadụ, etu o si abụ mmadụ bịa jidewe ụgwọ kwụọ ụgwọ o ji ọ chọkwazi ọzọ inye etu a ka ọ dị wute ụmụ mmụọ. Ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a ma ọ bụ na ịchọ ka a gbara gị afa miri emi, sendịalụ m meseji na WhatsApp 0813 8243 I repeat 0813 8243 ma ọ bụkwa 0805 7837672. I repeat 0805 7837672. Ka ọ dịkwa echi niile n'oge awa nke eziokwu. A sị m na ọ bụrụ na ọnwa egwu ọjọọ eji wee chụ aja na-emecha na ọ ya ekwu ome. Udo dịrị ụnụ. Ka emesịa nụ.